Good Good morning. Yes, this is past 11 a.m. Come on, them. Good morning. Oh, hello, Tanner. Ano, hakurechi. Why mba no one no. Asuma bia na iro no ta. Ole na keme again no na hakurechi. Biwan. Who is in the house? Join me. Okay. Yes, so while wait for them. Phone whatever. Okay, go ahead, but one my malite. Also, where I'm here number. Join me, and welcome to my life. Who is in the house? Hi. Good morning. Chizocha. Hey, thank you for joining. You are highly welcome. Welcome. Hi. Chisom Osuji. Yes, my woman, my everything. Much love from here, Mama. Thank you so much. Thank you and welcome. Thank you. Welcome to my live stream. Gold gifts. Hi. Hello. Thank you for joining. Thank you for joining Victoria Chiomi. Good morning, my lady. Good morning to you all. Good morning to welcome. Asama banero no ta. Asama banero no today. Victoria Chiomi. Lilian Jumwa. Good morning, ma. Good morning to you. Good morning. All of you are highly welcome. Thank you for joining my live. Beauty with Bren. I want to get to work with him. Ishi mga I may explode ngalana. Hi, how are you doing? How my babies? They are fine. Abo higora. Otu mangana baganya kwara. Otu ngana baganya kwara. Ka ho Daddy, leave me not. Hebabula Ben or not there. Yes, so Michael Ikenna Ima, thank you for joining. Thank you so much for joining. Good woman, peace be with you. Peace be with you too. Coming from Caroline. Ade, yes, so thank you so much. Peace be with you and on to your home. Thank you so much. Ebuka. No feet explode. Yes, thank you so much. I'm on the Melata or Biwan. I get that way. Got straight to the point. Actually, maybe live on Nankenke. Achọm igbu oge, achọm ka ọ dịwa nkenke. Aghọta m na-ekwucha mbịa ọ na-eme ngagụna m mbịa nnọọ ma m nọwa n'ofe ihe m chọrọ ịnọ mana keta m ejisi ike wue na nkenke. Ebuka, more grace to you. Thank you so much. I really appreciate. God bless you. More grace to carry the omo. Yes, nne m ọ dịghị easy. Ọ dịghị easy nwanne m ebu ọ dịghị easy. You really understand. Adịghị ụnụ niile nga ụnụ ha etuge ha Chineke na by the special grace of God aka abụọ aka atọ receive it ka ụnụ hụ ihe m hụga ee ndị niile chọga ya ahụ Chineke na kwuo ego ha na-ekwu ego ka ụnụ hụ ihe m hụga ahịa na-akpọ beautiful stress. Adịghị but all the same is worth it. Thank you so much. Ogo,
Wise woman, thank you and God bless you. Good day, Mama. Good day to you too. Hello, Thanoro. Amam n'ụbọchị taa. Ọ na-apụtala ụbọchị makwara unu mma. I can't receive, madam. Receive, why? If you can't receive on behalf of your loved ones, somebody needs them plenty, like a whole lot of them, as many as. Good day, Mama Ibuka. I have hands full. Make others receive. Amen. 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 Nwanne m asị m ma bịa na-ere ọnụ taa ma wetakwere n'ọnụ update. Yes, ọnụ mana dịka anyị kpebiri na mgbe gara aga na ụmụnna anyị kwuru na comment section, fọdụ ha nwere eziri issue nwaanyị mba nnọọ ihe niile wepụtara anyị nga na everyday anyị maghere okwu ọnụ ịsụ nwa ya kwaladere na okwu n'ọnụ ọwa ya ekwesịghị ịma ihe mechara mee after anyị maghere okwu ọnụ n'igwu na eziokwu. You deserve to know the outcome of every story that is put up here. Mama, after this live chat, send your account number. I have something for the ladies. Send us that photo. Thank you so much. Good gift. In fact, I will send my account number immediately after the live. I will do as you have said. Thank you so much. I really appreciate it. I don't know. I want them kalamata. This is lovely. This is lovely. This is lovely. Thank you so much. Thank you so much. It's a mother send number. Bueno. And what in fact, and why here to talk about that? Send your account number. Hey, very sweet thing. Oh my goodness, my Juma go straight to your point. I don't get much data big. Chai blossom meter. I will. I'm going to I chat corner. I'm going to 1 minute because I'm understand this open. Mana when they at least in the chat can join it twice so that I bully mop you also sharply. Hey, hi darling, how are you? Pop. Thank you, you're welcome. Thank you. Rent Chimarak, yes, so God bless you. Volodia Fadiaga, yes, so no, Abiarole. Quick one, because of data, stage I don't know, gotta balance it, carry everybody along. I am so sorry you're seeing Ibuka on my ID, but I am his mom. You deserve more. I look forward to your video every day. Chai, thank you so much, mommy. God bless you. God bless you. Thank you. As are you for Ukraine or for Russia, for any one of them that would come for peace? Peace is paramount, very, very important. For any one of them that says, yeah, peace is all I subscribe for. Russia's peace, fine. I'm for Russia. Ukraine's peace, yes, I'm for Ukraine. Because when he jim kasi na nkọwashi eme ihe ndị anyị na-agbawashiga agakwa ya injuries and loss of life categorize them as casualties. Ụmụnne m ka ha bụga ndị Russia na Ukraine onye ọbụla ji peace bịa eso nwanne m ya shapali chere slippers m n'aka chọọ onye ọsọ chọrọ gịnị udo. Ka m get straight to the point. Ụmụnne m nwere video m bịara bịa gboto Wangala na on the 16th. The title of that video was My Brother-in-Law and My Wife. A lot of updates, Abiala, because I am now going back to get details of the updates. Most of the videos, especially the ones that require updates. Some videos really
require update. Achọrọ ka amara ihe mechara after amanyere okwu ọnụ ka ọ gịnị mechara mee. Yes, ọ dị very very important because ị bịa sị mmadụ na ị chọrọ advice, onye ahụ nye nga advice, i were ya iweghị ya, ị ga-emecha gwa ya ihe ị mechara mee because ọ nọrọ onwe gị si ya matụrụle m okwu n'ọnụ. Yes, anaghị amazụ ihe niile. Now update gbasara that video on the 16th, ka m brief ya ọwụ na ịhụbeghị ya or ilebeghị ya, you may not catch up with what I'm going to say here. Mana imecha ga-ele the update, ị ga-aghọta ọ ga-synchronize with this particular live video m na-eme na. Gbasara nwanne anyị nwanyị, let me say it again. The title of that video, My Brother-in-Law and My Wife. Ebe m bịara kwuote nwanne anyị nwoke si wepụtara unu ihe na-akpagbu ya na otu o si na-akpagbu ya. Ya ga n'ihu sị na ya alụọla nwaanyị na nwunye ya, mụọrọ ya otu nwoke otu nwaanyị, ha ka mụrụ ụmụ ha ọhụrụ, like fresh marriage, nwere otu nwoke otu nwaanyị. Now ya na nwunye ya n'ihi agwa nwunye ma gịnị ha na-akwagharị, nwunye dị troublesome, ọ na-enye nsogbu, na-ebutere ya okwu na ọka mgbe niile. Some people are like that anyways. It's not bad to be somehow off. We are not saints, but work on yourself if something is not good or mmadụ ole na-complain, especially onye gị na-ebi n'ụlọ na-asị lekwe gị na-ahụtakwa na ọwụ ihe gbasara nọ ka eji na family ji na-agabiga ihe ha na-agabiga. According to nwanne anyị nwoke, ọ sị ha kwagharịala ebe dị iche iche. Ọ gịnị butere nkwagharị ahụ? Ya wụrụ nwunye ya. Nwanne nwoke wee busy man na-achọ ọkọtụ ya apụ, ehihie ya apụ, abalị ya apụ, asị na ebe ego na-eme ya gbara chọrọ gawa maka ezinụlọ. Yes, ha kwagharịgidere kwatazie. According to him, ha bi na Port Harcourt, ebe ụlọ na-ada kpuke ụlọ dị ọnụ na Port Harcourt. Ọ sị ha eji ebi ụlọ na Port Harcourt, akpọrọ ya na ọ na-ada ka ọ dagbuo onye tụrụ ụlọ, mana Chineke na-azụ onye ọbụla. Ya sị that na ụlọ dị ọnụ na Port Harcourt, na ụdịka ụlọ ya chọgazi na live alone. But then live alone awụhụ agwa eji mkpọtụ mma egbu, not the very expensive. That is if you are able to find one. Chukwu emere ya ebere ya chọta nke wụ na ha the only 2 tenants n'ime the compound. Ka ha biko na-eweliwe ka m brief foto ka m ọgodo na ilele the video ka m recall ka inwe ike chete ka ịghọta ebe video mechara ga, because ọ na-echeta enwe ihe kọmentrị, enwe advice nyere ka ị mara ma ọ nọkwa in line ka onye ahụ mere ihe ọzọ, ka ịhụkwana ihe mechara mee, biko na-eweliwe. So ya sị that na live alone na ya chọtara na ọwụzi live alone, instead this time na ọwụzi mmadụ abụọ ya na 1 tenant bi ebe a. But then the tenant wụ neighbor ya akwakputele before ya na nwunye ya kwara akwakpute with ụmụ ya abụọ amụ. Ya gaa n'ihu sị na ya emeperela nwunye ya businesses ke na-eme ha ọfụma. The whole businesses folduchara up, ego eji mepe ya la. But then nwunye ya mụrụ ọrụ ịkwa akwa. Nwunye na ọ na-akwa akwa. Mgbe ya chọtaziri ebe a na kpatara no problem chọpụtara ha, Chukwu emere ya ebere ya chọtazie ebe ugbo ene ya kwakpute, mana enwere tenant nọ anọ. The next space pụtara na ọ wụzi ebe ya na nwunye ya kwakpuru na 1 compound bụ interlock, very nice compound, onye ọbụla na space ya dị very very spacious. Ihe niile, each tenant nwere ihe niile. Enwe ihe ga-ebuga nọ na your tenant, your neighbor, ma ọ bụrụ na ọwụ gị zọrọ ụkwụ gawa ebe ahụ. Sọsọ otu ha si biri, ụtụtụ ya pụọ lọta n'abalị ka ha kwakputere. Getting to know his neighbor. Ozi na nwoke ya na nwunye ebi, sọsọ ya na nwunye ebi ebe ahụ. Na nwunye neighbor ya wụ ebiri nwunye almost the same age, mana because the lady lụrụ di na ngwa ngwa, ha wee mụọ, ha nwere ejima torola eto nọ mahadum university for ndị Igbo na-emechaghị Igbo ọfụma. Mahadum wo university. This man, ụmụ ejima ya abụọ nwoke ha nọ mahadum. Naanị ya na nwunye ya bi. Nwunye kwanowo a busy woman, dị as busy as he himself n'aka akụkọ n'ugbo ene. Ọkọtụ nwunye ya mapụ, ya onwe ya mapụ, ma ọ ya nwa na-ebu onye ọbụla ụzọ apụ, ya pụọ agbashi key gate, onye ọbụla ji key ịbata ya access the compound batara onwe ya gbashi key. Na otu ha si biri, ya bịa elega anya nwunye ya ebe na-enweghị business o mere, onwe business kpọpụga ya,
and ọ lekọtaga ụmụaka ha ụmụaka dị obere ofu toro ofu nke ntakịrị aka jie n'aka na ọ bụrụ na ha bidoro ha kọntinu ịtụ ime na ya na nwunye ka na-atụ ime n'ihi na nwa ha eruola n'ịtụ ime mgbe ihe na ugbo mere before problem ugbu a asụasha apọszi everything na ya bịa lecha anya ya mapụ na ọkọtụ pụwa hapụrụ nwunye ya ụlọ na ụmụaka ka ọ hapụ ịdị bọọdụ ya ga zụtara ya machine sewing machine zụtara ya few materials si ya nọrọ kwawa were small board dee tailor within or contact your tailor within na a ga-enwe ndị ga-achọ ịbịa mee management ndị aka ruru gasị ka ọ bịakwara ha one or two from there ha hụzie otu o si akwa onye yiri onye kwara na akwa small nwetawe customer ya hụkwanụ na onwene customer ka enwe ike chọtara ya shop mana ọ nọ ogodo n'ụlọ kwa were keep onwe busy ebutere nwunye materials na ha nwere kọrịdọ ha sara asa na ya pụwa nwunye ebupụtazie machine ya iji na-azọ were na-ekipụrụ onwe ya busy. After some time ha biri na the compound na few times ka ya hụrụ the man enwe ihe ọ na-arụ ya ma enwebe ọ na-aga ama ya bịa noticezie that this man anaghị apụzi eji obizi ebi na kọrịdọ ya everyday ya bịa kpepe gị na kọrịdọ ya everyday ya ebiri na kọrịdọ ya cross ụkwụ and ọ gaghị anọkwanụ there nụrụ decently ọ bịa yiri boxers tightịrị ya kere ya eke kekọlatacha nnọọ ogirishi ya gbagagba ya buga one side na-egosi na ya pụrụ iche na enweghị ihe ejikara ụmụ nwoke ibe ya were ụkwụ ka atọ ya gbogewe ya nọrọ nnọọ nga aka tuber of yam ndị Kano gbotewe ya na ya bịa gafewe ya na-ele the thing ọ dịchaghị ya mma n'anya ya dị worried and nwunye na-anọ n'ihu ụlọ ha nga na ọ bupụtaziri machine ya na-akwa akwa mana before ya pụwa ya na-ahụ ya mgbe o bidoro pụọ mgbe ụfọdụ ya lọta ya lọkwute the machine hụ na ebe ọ na-akwaga ka ejikwenụ akwa ya zụrụ ya ọ na-akwa now ọ ya ka ya na-ahụzi this man ya pụwa just like that mgbe ụfọdụ ya lorute in the afternoon na ọ na-adị nọrọ nnọọ and then nwere switch na each corridor each flat nwere switch outside in case chi nọrọ relax ya na nga ka this man na-ewere phone ya plug ya gakwa ịga na-apị phone ọ ga-apịga pịga mgbe niile ya na-apụ ya ga-ekele this man ya elewe ya ekele this man oke ekele and ya hụ onye ya like ya likere privacy ya bịa dị worried ihe a na-ewute ya na one day ọ bụrụ ma this man na nwunye ọ mụrụ ejima ya mabe ọ bụrụ na nwunye o tole ya mabe ya lọta one day nwunye ya gwawa ya tasị na ụmụ ejima this neighbor ha na o tokwele na ha nọ mahadum ya jụọ ese onye gwakwara na ya na neighbor ya ha mụrụ ejima toro eleto nọ university ọ gwawa na ọ dị woman ya ele nwunye ụjọ abịa ya sị na ihe chọpụtaga ha na ọwụwa alụkwa alụ oke isiokwu wit neighbor na kelugbe na onye rụrụ ụlọ mgbe gbara onye ihu na onye azụ ogige enwe ihe we ogige mandate na ị ga-anọ na your space ole si chọga okwu ịzọrọ ụkwụ na ole ka ihe nke ọgara ka ọra dị woman aka kọ dị woman kọrọ ya jụọ esi which woman nwaanyị a mgbe ụfọdụ ya pụọ lekwe ka ọ pụcha mgbe ya na-aja m nwaanyị a mgbe ọ na-apụ apụ nwaanyị na-apụ apụ otu ya na-apụ apụ nwaanyị ji biznes ya kpụrụ ihe kedu ebe ya na ya bụ ọnụ ha akpa ihe n'ugbo ọgwa wee sọ nwunye na-ebo ya na ya ka ya bịa gbaghachịwakwa ya na ya bụ ogbe ya kụpụrụ ya na ọ wee bịa shi mata na this man nwere ụmụ ejima toro eto a na-ebi na-aga no problem everything was fine until one fateful day one afternoon ya lọtaga people eju n'ihu gate ha mana because gate ha na-agbachie 24 hours ha nwe hotel abata ha nọrọzie ofe gate na-ege toruo ntị ala ụfọdụ ewerecha ntị kwanye na wall a na-ege ọgịnị na-ahịa ọ wụrụ na nwunye na nwunye neighbor ya kọga ọnụ ha esego okwu na-aba ezigbo mba na-ese okwu ahụ esechi ike ya ewepụta kii na akpa enwe gbaghe bata gbachie gate na-elezi nwunye yewe ọnọdụ ele nwunye neighbor na-aba ya nwa nwunye na-aba agodi woman na ọwụ idiot na ọ dị insecure na ọka ya jụọ nwunye so nwere di ya na ya batara nwunye yes na ọ jụọla n'ihe esegokwu ya jụọ nwunye so gịnị wụ the problem na ọ hapụ gị idiot na-amahụ space ya na-amahụ limit ya na-amahụ line ya na-amahụ ya sị mba ihe otu oshi bido okwu na ọ ga-akwa agwa ya ụdịrị mmadụ nwunye ya wụ na ọ gaghị ekwe agwa ya exactly ihe segana ya gakwuru the woman jụwa the woman si madam na ọ gịnị bụ ihe nwere ike isere ya na nwunye
ọ na-agaghị eche ya lọta o ripọt godiri ya ọ ripọt ọra di enwe ike bịa to him as nwoke na ibe na ọ gịnị wee ihe sigara ya na nwunye the woman asị ya dị sorry sir wee gbagha n'aka gwa wee na ya nwụghị onye nsogbu na ọhụnanya ya na-apụ na-alọta na ọ biznes ya na-akpọpụ ya na ọwa izu ike na mmadụ ịlawa be na akpọlata ya ụlọ ya na ya na-alọta bịa na-enotisi na for some time nwunye ebupụtaziri meshin ya n'ọnụ ihu ụlọ ha na-akwa akwa ya yes because nwaanyị ma ibe ya na ya pụtala severally otu o shi nọrọ adịghị mma ote ihe di ya elegekwe na ote di ya shi elegekwe ya anya adịghị mma ụkwanụ dike ya biziri ebi n'ọnụ ụzọ ụlọ hazi ọ na-alakụzi ebupụtazi oche ezibiri ọ ya chọọ hụzie na nwunye zụwa meshina o were ụkwụ ya gbaghee ya kpughere nnọọ ụkwụ ya yiri nnọọ nwa white pants na-eke lọlọlọ beghe ntụrụ ụkwụ ya na-azụ meshin na-azụ di ya ewerezikwara anya kpụtawa nwunye na mkpata ụkwụ ya abụọ ime ụkwụ ya abụọ wotowa dị ya batakwana ahụ ya ebe gezi ya nọ ya sị mba na agaghị ewere anụ nya ego oke n'olu ya agaghị asụkpo di ya anya na onye bupụtara nụ owelere na onwe nke di ya ba ya gakwuru nwunye gwa nwunye asị nwaanyị ma ibia si ya madam na meshin ya hụ na ndị na-akwa akwa ọ wụrụ open meshin dị like this na enwe ihe a na-eji akwa ha kọva ya ọ ha nwa eyiri na trauza ọ kọva ụkwụ ha n'ihi na gị na-azụ meshin na meshin ọzọ ga na nwe ya ụkwụ ya ime ahụ ya ghere oghe na ahụ ga everything na ọ dị very open na ihe biko chọọ wee coordinate too onwe ya na ọ gwụla ihe kwuru nwunye asị ya zuzuru shi nga ọsịsọ na ya ezuzuru ga ebe di ya kwụgwọ ụlọ dewe na ya ihe ya krọsụrụ bịa n'ụlọ ya na spesi ya bịa igwe otu ya ga-esi anọ n'ụlọ ya na ọ bụrụ na ya dị insecure na di ya legie na ọwawụ ha anya di ya ka o kwesịrị ga sokpo nwa ya ọ ga-eji abịa to ha imagine the audacity na ọ gwụla nwunye ebido kparịwe ya gwa ya na ọ gwaghị ya na ihe o mege na ọ kpacha anya emege na ọ gha ya ọnụ in fact na o memara gwana ya n'ụlọ onwe hụ na ihe ha wụghị ihe ya gara wụwa ihe ya ahụ ya lụwa n'ụlọ ka ha ya na nwa ya nọ na nwunye nọ na-akparị ya na-akparịbara anya n'ihi na nwaghị ga-agwa oche okwu ọjọọ gị si ya mechie ọnụ na dike ya eyiri nwe n'ihi na ọ nọ nga ihe niile ebido ya eyiri nwe pụwa ozugbo nwunye na-ahụ na di ya eyirile nwe pụta ọ gbaghazie protektọ pụtazie bịa na-adọ ya aka n'ọnụ nga ya nọ na-eji abụ emejigo ya na-adọ ya aka n'ọnụ na ọ wote ọgụ shiri susha ya sị na alụbechabele ka ewe ọgụ ya sị na o gbujiri bene ya ike na ha alụọla ụkwụ ya gbara oso one round lakpo mmadụ egbukpene ka ya hụrụ ndụ zụrụ ụmụ ya jụọ nwunye si ihe a this woman kwuru ọnụkwara nwunye ya jụọ ya sị na ọ ya wawe onye ya ga-ajụ ma ọnụkwara ọwanụ ihe o kwuru na the woman so shi na space ya bịa cross ta bịa igwe ya oke a ga-esi anụ n'ụlọ ya kedụ right o nwere ya elege ihe ka ahụ ike agwụ ya so na nwaanyị ibe na ọbịa bịa correct na si ya kedụ right o nwere mana ọ ya nwawụzi onye nwere right iwere anụ ahụ ya married woman kpughere ya mba ụwa so ha lere gwana oke right ya ya ha ewute ya nọrọ nga na buru meshin ahụ lose ash everything bubaga ya inside na ya akwazirili na ọ chọzi iburuzi oche bịa nga abịa nọrọ ala chili okwu elu ogo nwe na protector amarazi ese ọwụ ihe ọ chọrọ ime ọwụzi ihe na ọ zọgara meshin na after all enwe ihe ọ nwụrụtaga na meshin ọzọ na o lekwa ala nọrọ n'ime mụlọ na obido ebe na ugbo n'osule ya kọshọnụcha nwunye rịọ the woman si ebike weliwe na ya ga-atọkụ to his wife okwu aga ka ahụ eburu ga after 8 months or thereabout though from that time ha sere okwu after like 2-3 months ya na-ahụzikwe the man ọ na-ebupụtakwa uche ya eji abịa anụ the man anakwa ejikwa ha ọnụ ụzọ ụlọ emere ebe obibi ya na alakpụzi ya na-ahụzi the man once in a while 8 months later or thereafter the woman na die enwe ihe ha mege nwata ha shi birizi ya ma na ya nọzi one day phone ya ere but before the main thing butere no na ụmụ ejima this woman nebo ya na nwunye eso nebo ya na ọmụ
ha lọta from school ya ahụkwana ha na ha na-ekele ọfụma ya na ha na-ekele ha ekelekwe ha ekele ya respond well. So ụmụaka na azụrụ ha azụ na the woman make a very great job na ụmụaka ahụ dị like ha dị okay, nsọpụrụ ha nwe because of otu ha shi present onwe ha movement ha ya ba like ụmụaka ha na-ekele nwere no problem, nweke na nwere problem. 8 months after from mgbe ekochara isi ma mgbe ụmụaka lọtara from school from ekele mama ha ya na ha na-ekele ọfụma no problem. Ya na one day phone ya ring ya pick onye kpọrọ na phone eme onwe introduce na ya one of the twins ụmụnne ya na in fact na ọ ya na-ejime ya na ngalugbo ene. Yes really na lọta shi nwetakwa phone number ya yes na ozi ihe ha chiri kpọọ ya na ha sị ka ya gwa na ya biko chekie ego niile papa ya nyege nwunye o ji abịa eshigiri ya nri ụkwana ego skuul o kwesịrị inye ha n'ihi na okwebere ha ụgwọ skuul na for 2 semesters na mama ha taga ahụ mma ha tawara kemgbe primary school ruo secondary school mpa ha enweghị ọrụ na mma ha hụrụ maka ọzụzụ ha from primary school to secondary school ha gụcha baiga mahadum na mpa ha ka jọsoro nweta ọrụ na ọ nwetara kemgbe ha many months still o mebe akaụntụ onye kwetara 1 naira na mma ha kwụkwakwa ụgwọ the last 2 semesters chokuru na mama ha kwụrụ ya na ya mara ego mpa ha kwesịrị irelease for their upkeep iji kwụrụ ha ụgwọ school onye ga nwunye na ebiko send ara ha na ka nwunye yiri nwe lowe ya sị na ya jụọ ha sasị gịnị what nonsense na eyiri ha elezi man kedu nke wee ego nwunye nataga mpa ha nye gị o ji eshigiri nri na ụdị dị agha kwanụ kedu mgbe ka bidoro ọ ya ka ha gwawara ya sị na ha agwacha na ihe ha jesi ka ha gwa ya ka ha kọwara ya ọfụma n'ihi na ọ taga na ya switch etu video call ka ha gosi ya ihe ha na-akọwa ihe ha mere men ya were osowere ije gbaga video call switch etu video call ụmụachi nta ewere fon ha na-ejizi nwunye na empty room were jiri capture nwetacha otu ikpo fom tara ata gbotoro di ya na-eji nwunye ebe ọ gba ọtọ completely bịa nọrọ ọdụ pịakwa ọkwụ ya ọnụ were aka ya chịkwa onwe ya ọnụ ụmụachi ewere kamera na-agagharị n'ahụ nwunye gosi ya dat na nwunye ya lụrụ alụ the mother of his 2 kids gba ọtọ ihu na azụ oyihu ngwe ya etie so what is going on ya jụọ nwunye so gịnị ka o mega ebe a kedu ihe o ji gbara ọtọ nwunye ese nwee mọchi ya nwere ikwu na ihe ya nwere ikwu na ọ ya dị sorry ya efile na ọwa ebe a ka okwu gwụrụ ka ya ghọta ma enwere ihe nyere nwunye ka everything dịkwa right ụmụaji apali ihe kamera movezie to the other angle ebe a ka ọtọmọhịkịrị gbara na-ejizi papa ha nebo ya ebe ọ gba ọtọ nke kwana complete ha ewere riri kenye ụkwụ ya n'aka ya mpa ha na-agwa ha sị na ọya nwa ka ha disgrace ga na ọya nwa ka ha disgrace ga na ọya nwa ka ha laga n'iyi na-disgrace ha na ya ga-emecha ha ihe na ya ga-edisown ha na ya ga-edisown ha ụmụachi sị ha si ya mgbe time ka ruru ha laghachi ha back to him si ya na ọga na ha elekwe na ngalugbo ene ha nọ n'ọwa ụlọ ha ụlọ mama ya na papa ya rụrụ n'ụlọ n'ugbo ene ego mma ha nọ n'ụlọ a na ọ dị more than 75 to 80% na mma ha all her life kemgbe okwelu dị mmụọ ha na ha mara mma ha asị onye ahụhụ onye na-ama everything na ahọzụlụ iji nye ha kwụnwa ha n'ụdị achọrọ n'ụlọ na ọ mma ya rụrụ ya na arụchabụ ụlọ erufuola eti protected doors na ọwụzi ebe papa ha kpọrọ nwunye bịa na-abịa wakpe na ha achọghị ikwu ya na ihe ejighị ewu vidio elekiri nwunye na enwere some things ha na-achọghị iji ya na ha anaghị arịọ ya arịọ send ara ha ego a ka ha relizere enwu na-ejikweghị ya ransom ha ejikweghị ya hostage na kidnapụkwa ha na this woman nwunye bịawara na property papa ha n'ọwa ebe ha nọ na ha mantụrụ kamera ha efolole up ihe papa ha na ihe ya na nwunye mege for some time na ha ejidere ha na vidio ha ji na vidio ebe ejidere papa ha na nwunye on the act na ọ bụrụ na ọ chọghị isendịrị ha ego na ha ma ebe ha ga-aga ree that video wee reta ego ha ji
replace ahụhụ mma ha were support ọkwanụ school ha na ha arịọgaghị arịọga na-arịọgaghị arịọga na-enweghị mgbe a na-asị ya na ya ga-eweta na ọra nsọ na ọwụkwa hụra nsọ biko na ọ chọkwa iji polisi abịa na o werekwe polisi bịa na ha nọ n'ụlọ papa ha na ha nọ na property papa ha na ha nwere a lot of videos he capture already ha ji to back ihe ha na-ekwu up na ya bịa biko ọ ya sendara ha ego ka ha relizere nwunye na ọsụkwa mba na ọ ga-esendara ha na elekwe nga lekwe nwe ihe ka ọ pịakwachara edenwe na a ga-agwakwa yiri nwe ya ọ ga-eyiri nwe ya ọ ga-alọtakwa no problem ya gwa ha sị ha chekwa ka ya kpọọ nwanne nwunye ka eji ego na ka na obu mbi na ka ọnwa ike ka ya ọhụ ihe emegenụ wetakwanụ the money na ngwa na ha just nye a few seconds end ya kọrọ kpọpada nwanne nwunye ka ya na-akpọ everyday ka diọkwara nwunye nwanne nwoke ka ya na-akpọ everyday na-erepọt nwunye akọrọ ihe nwanne nwaanyị na-eme ihe ọ na-asa ya bụ na ọwụ na ya alụjuele na ya kpọlatara ya nwunye nwanne nwaanyị ọkwa na ya alụjuru na ya find ya way to fix his home enwe mgbe ọ na-abara nwanne nwaanyị mba ọ ya sị ha edem na-ekwu n'ọkwa ọ ya mee invite kọlọ nwanne nwaanyị tụda ihe ọ na-agwa ya two things: send her home or fix your marriage. N'ọka ka ya kpụrụ si ya bịa na ya wara na ọ ga-azala mmiri atofeele garị and the sugar dị obere na ya were osowere ije bịawa ọgwọ ya si ya wee busy person ka ihe ọ ga-eji feel ọ ga-pull ya like that na ọkịnị na-eme ya gwa ya sị na ihe mege n'ọwọ na nwanne nwaanyị gara ịkwa iko with di nebo ya n'ụlọ nebo ya rụgara ga ụmụ nebo ya etoshala ụmụaka na mahadum ha agagide nwanne nwote ya na na-ekwu ngeligbo na nwanne nwa na ọ gba ọtọ na-egidere red handed n'elu ya na nebo ya ụmụaji jide ha na nwunye nwanne nwaanyị na nna ha na ha sọwụ na ahụ nwanne nwaanyị ka nna ha wejigo ego ọ rụtara na ebiko were osowere ije lowe bịa ka aga mara ego ha kpụga ahụ ka o nwee ike kwụọ ha na he post the video ga-ere ya ebe na-erete ụdị ụmụ vidio dị ụta erete ezigbo ego na ụmụri vidio dị ụta jis love eji anya ahụ ya na ya bịa ya etie were osowere ije wụchasha ha niile akwakọrọ gawa na adreesị ụmụaji nyere ha more than ihe agbara 30 minutes before rute that place. What is it, baby? Go and take. Ihe ga-agbacha almost 30 minutes before erute ebe a. Uri, sorry, uneweliwe biko. Ella, what is it? Go now, go. Please don't wake them up. Let me round up, please. So, now what honey neshi kpokoro, honey ne kpokolie. Kawa wachashele ya na-ele nwanne nwa ya sị biko yi na ya nwe nwa ya chiga nwe nwanne nwa ya yiri nwe. Ajụọ sọ gị na mama ja kewa ihe n'Igbo. Ajụọ sọ kwado ego ole wo ihe a ga-enye ha ekwu ebe. Ha sị na ha kpụọ million, ha many millions ha chọrọ. Ya gwa oge nwoke so ngwa n'okwu na ọ sị na ya kpelalụrụ nwunye nwanne nwa ọ ya fix home, ya fix le home ya. Na ya mani hotel she fix o de ka ihe n'Igbo ene. Na ọ setụlụ ha kpụrụ nwanne nwa ọ ha ewere video ga-erere na enwe ga ya ba na marriage na ọgwụla. Nwanne nwunye si nọrọ nga rịọ one day no so wa ga-ewepụ ego rịọ ụmụaji na wa ga-ewepụ ego ụmụaji se enweghị ka ego sibiko nye ha ego apad ha ya nọ nga mere ha transfer nga nwanne nwa ya chịrị ngwa ihe yiri bọcha ka efuru afọfọ ziri ha na nna ha ewurota eshi kashi ha dị ma na eyela lewe kpoo n'ime ụlọ gbashikwa onwe yuzo ya gwa nwunye so ngwa na paakị after ha lụrụ ya gwa sị paakị ebe alawa na ọ gaghị anọ ebe a na ohie na ọ nọrọ ebe a ọ mara na ọwụ ya mana akwụkwọ ebe a mgbe ọ hụrụ na okwu ihe erejiele ya eburu ngwongwo lawa na ego ha kwụrụ ego ka hapụ ipost the matter to the internet ya esendela nwunye paakị nwunye ya nọ n'ụlọ ha ugbu ene nwanne nwunye na-arịọ esi ebiko ya ma na ọ dị this bad rịọga ya gwa ya sị na ọ na-adị bad ọ naghị adị bad na ihe awu in most cases a na-eji agbasa marriage na ọhịa ka eji agbasa ọkwa na ihe Bible condemn na ọ wee enough reason iji gbasa marriage na-ele ihe ọ sị mere enweghị ihe jizi nwunye ya nwanne nwaanyị eme na ya alụchana na ọ kpọtara ya ụmụ ya ọ chọkwa ikpere ụmụaka enwe ihe ya wetara ya were na-asọpọtụ in fact mgbe ka ahụrụ na a ga-ekwu ya na ọ ga-decide that one
mara otu a ga-esi eme mana ọ bụrụ ma marriage na ọ gwụla nwanne nwunye ụkwado oge nwoke arịọgide na arịọgide ọ na-eto ya ogologo mgbe ọ hụrụ na ya dị serious ọ sendeziere meseji n'ime meseji ahụ si ya that na ego ya kwụrụ nwoke a that video ụmụaka ahụ ji hapụ ịbanye n'ịntanetị and ya kwụrụ ya onye ga-benefit from that payment na ọwa ụmụ ya n'ihi na vidio ahụ banye n'ịntanetị ọ ga-egbu integrity ụmụ ya for life na ihe ihere ahụ ya ebupụrụ ya ụmụ ya na ọwụghị ya nwee ebe ọ sị na ebupụrụ ya ụmụ ya na ya na-enye ya two options na one ọwụ na o sendela nwanne ya nwaanyị packing for real na marriage na ọgwụla na ya ka ego anyị ejiri setụlụ ụmụaka ahụ into two sendịara ya half na ọ gaghị akpọlatara ya nwanne ya nwaanyị after ya kwụchara such amount of money nwanne ya nwaanyị lose ekwe marriage ya na ebe ya arịọla ya ajụ na onye half of the money eji settle those guys how many millions a na eke ya bụ ọkpa ya n'aka ọ bịa kpọrọ ha nwunye ọ sịkwanụ mba ya ga-emekwa ihe ya n'obi na ya ga-eme ihe ya chọrọ ime na ọ bụ ihe ahụ ya n'obi na ihe ya chọrọ ime ihe ọsọ chọrọ ime wụ ihe ejiri kpọpụta okwu n'ugboele na ụlọ toledele okwu n'ụnọ na ihe kwesịrị inye ego nwoke half of that money ma ọ bụrụ na marriage na ọgwụla na-enwe no going back na onye kwule ọ ga-agbaghara go back no na ya kwesịrị inye ọgụ nwoke half of this money ọ ya bụ ihe m bịara gbotowara unu okwu ekwele kwucha on my own ma agwa ya sị nna m ya sị anụna m ihe ikwuru mana ọ Chineke na-azọ m rute this minute ma ọ bụrụ na ụmụnne ha adịbeghị aware the two families adịbeghị aware ihe aka wụrụ ihe na-ebe n'ime gị na nwunye na nwanne ya nwoke ọ Chineke na-azọga ntị na ụgwọ akwụrụ ụka dị mata hapụ ịgawa ka ụmụachi hapụ ịga vidio wee rere ezigbo ego ọtọ nwunye m efesa ihe ọ bịara bịa redeem ihe ọ bịara bịa rescue nwanne ya from that shame and reproach. Marriage me ga nọ n'ime ma ị chọrọ ịpụta ma ị pụtala ma ị chọrọ ga-emecha gbaghara ka that one always entirely your decision to take. But then nke ahụ si before ya eme ihe ya chọrọ ime, that was a threat, open threat. Ọ gaghị like ka send ya nwunye packing just like that because ihe ka ji ọnụ send ya chem na ịgala nara ihe kwụrụ n'isi and ọ ihe ọ chọrọ ime avoid because ịpụta na ị chọrọ ịnara ihe kwụrụ n'isi nwa ga-ajụsọ gịnị ka o mere. Ọ chọọ ihe ihu na ahụ ịbịa na the family mana ọ chọrọ ka isi it on it and otu o si agaghị about it onye gara ha nwanne ya nwaanyị aka ịkpọlatakwa this woman ihe begana ga na-ebe ihe na o nwere nwanne nwoke nọ in the middle ga-apanyụli gị dịka ọkụ condition ọ gị ka ime accept ihe begana ga na-ebe enweghị ihe nọ n'ime marriage gbasara cheating ọwụhụ mistake ọwụ deliberate act ọwụ ihe ọ dị mbụ ya ma ọ ga-emekwa ya ọzọ gbaghara m anọ n'ime ya. Now ọ bụrụ na gị dị serious ị ga-apụta okwu ga-apụta ọ gịnị nwe ihe ị na-eche esevole the main situation ọ kwụọla ụgwọ ọ kwụrụ nwanne ya nwaanyị ọ pụtara ịntanetị ọwụ ọtọ nwanne ya nwaanyị pụtara ịntanetị ọ pụtakwana ihe ịntanetị ọwụ ọtọ nwanne ya nwaanyị ka o sevuru ọwụhụgo nwa nwe ihe gbasara m ụmụ gị nọ there ị ga-aga metụrụ ndị obodo for your own safety involve police ka o tinye aka na akwụkwọ sign undertaking na enwe ihe mere gị na ọ ga-eji like ọ ga-awụ suspect ka 1 2 ụmụnne ya ekwesịla ịbata na dị okwu the two families they discuss ya because ị ga-asị na ị na-alụzi just nọ n'oge na ị naghị alụzi obodo ga ndị ụmụnne m duru nga alụta ya gachi ịma ihe o mere so ọ dị mkpa ka a kọọ ya n'ọnụ discuss ya silekwa ihe o mere but then the video gara ime a lot of damages akọta elugwe so ọ dị mkpa ka ikwupụta ụmụnne m ihe m gwara ya ewepụtazi okwu ebe a unu agwakwana ya the next thing to do gwa ya everything gwa ya ihe niile ụfọdụ si enyekwala 1 naira ụfọdụ si ya gaa n'ihu ya just nye the money ka ekwensu bụrụ ụwa ya gawa ma ọ bụrụ na o ji ya onye ọbụla ekwu obi ya ọ si agụchara kọmentị chekie weigh in on the whole public opinions ya conclude na ya agaghị enye 1 naira ya gwa ọgọ nwoke na ya ga-enye 1 naira kpọtazi kọrọ ụmụnne ya kọrọ family onye ọbụla na-eti ya ebigara kọrọ ha from ihe mege from ebe ha si kwapụta ruo mgbe ke mere na mere akpọzie ha sị ha lọta ya lọta nwunye echi ndị ụmụnne ya bịa gbuo ikpere na meeting di ya na-arịọsọ gbaghara ụmụnne onye ọbụla si na ka awụghị ihe gbaghara na dị nsọtụ na ọ dị too much
na ha agaghị ewe na ọ gaghị abatazi na family ha nọ no more and ọhịa emega avoid ejiri ihe niile nwaanyị a na-eme enwebeka ya gwara ụmụnne ya gara ịgwa agwa okwu ekwuru ibe na-azụ wụrụ ihe ọjọọ shiri ushi na-ere ure na ntị ha jụọ esele ihe ekwe ya gwa na ya alụchara ya agaghị alụzi na ọ dịla ka ọ ga-adị egbusha marriage oge nwoke were police bịa mee ya arrest that na ya na ya bụ nwere unfinished business na ya jikwere kpọọ ya na phone lekwe agreement ya na ya bụ before ya kwere soro ya gawa ebe eji nwunye ga-akwụọ the money now akwụchana the money save all the situation ọ nwanne ya nwa na ọwụ ya dịrị ya na ụtọ nwanne ya nwa ka ọkwa nwunye ọkwụsị nwunye na ọ wọla ex ya and ihe that woman who till tomorrow will the mother of his kids na that damage that insult ya bupụrụ ya family ya na ụmụ ya tụta echi na-egi aga ihwere ihwere na ọwụhụ ụmụ ya na ọwụ ụmụ ya na oke the money abụọ na eji ụgwọ na o ji ụgwọ lekwe agreement ya na abụọ ka ọ cha nnọọ ihe kọrọ na police station irute nye statement so na ọ ga-eprove ebe ya na ya abụọ ebe ya gwara ya that na ya bịa save already the situation na ya bịa save already the situation na ya na ya abụọ ga-eke the money use abụọ no prove na ya ga-akwụ ya ụgwọ ụgwọ wee sị na ọhịa ekwuri na hurry ya gwa wee sị na ọ bụrụ matter of ihe ekwuri na hurry na ọ chọkwa ka ha ga-emete the communication network ejiri medical na length ọbụla ọ chọrọ ka aga na aga na enweghị nwoke nwunye gbara na-eji chitiri ha kedu ihe ya ga-eji n'aka ekpe ya nkwa na ya ga-ewepụta ego the same person ya na-agwa mgbe niile silekwa ihe nwanne m nwaanyị na-eme ọ na-enye ya two options wela lụrụ ya nwanne ya nwaanyị or fix her home kedu ihe ya ga-eji n'aka ekpe ya sọchị nkwa n'ụdịgịnị ihe ya ji gawa awụ hụ na ejighị gị ji ebele na ụmụachi eso na ha chọghị ịga enwe ya lowe na ekidnapụghị na ọ ya nwagara gị ebele nwanne ihe emechara polisi explain ya ebele onwe ya so onye mere arrest wepụzie the matter to court no threatening gị revisit the police ihe undertaking no sign and sorry mmadụ nyere advice ya kpọọ ya kpọọ police revisit because ya emebule statement and ihe niile achịkọlọtacha everything ugbu a zikọ kwukazie na asị ewepụta okwu from court na ewepụta okwu from court because ya jụrụ m ejima na ha nwere copy of that thing yes because ọ chọwala ego o fere ụmụaka ihe delete ele na ebe ya akwụọla ụgwọ that clip enwekwa ike ịpụta again because ọ jụrụ ụmụaka si ihe delete ele mgbe ọ bịa bugharịwazi okwu dat na ya nwa na ụmụaka konokọrọ na ọwụ ihe ụmụaka ahụ wanwe ejiri ya na nnebọ ya ha ga-echi napụta ya ego na ha niile konokọrọ ihe ọ gwagazie na ha ga-eme ya ga-eweta the finest lawyer this and that ya kpọzie ụmụaka ahụ si ya na ha lekwe otu onye uhiri onye azụchi agaje prison ha ejikwe clip of that ha si na ebekwe na ha ji ya na ha ji the clip oh God he's calling me I'm on life na ha ji the clip na ọwụ na ọ kwụrụ ụgwọ ka edelete ele ihe ọ kwụrụ ụgwọ na ọ gaghị anọ na public space enwe mgbe agreement so ha delete na ha ji in case o mechaa bugharịa tebụl tomorrow na ha jikwere kidnap nwanne ya nwaanyị na ha ji na ha save na o wepụtakwa reason court so ha weta na a ga-ewepụtakwa ya nọrọ nga were voice ihe ụmụaka ha kwuru gbasara this thing forward or else na ofe na ọ dị fast na ha ga-emit rere in court ọ bịa na-arịọzi ugbu a si ya gbaghara na ya hapụwazi ego ndị ahụ na ọ because nwunye ebego obebe this and that and that and this ụmụnne m ya gwa eso ọwụhụ gbaghara na ugbu a na-agazi legal na gbaghara ahụ ọ ga-arịọ ya n'ime court esetụlụzie out of court butezie condition eji setụlụ na ọzie wee ebe okwu na ugbu a na ya sị m bịa gbotowara unu ma kelekwe na unu ndị nyere m ụra na at some point ya chọdara ịkwụ the money ka ya gaga zuru onwe ya ike mana ọ wụ ebe a ka unu mere ya kwechiri shi ike because gịnị nwe ya karịrị mmadụ mega ihe ọma na a lot of people hụtaga na ihe o mere na ọ dị mma no problem na ọ wotu ha shiri ebe a ka okwu a nọ ugbu a na okwu agala ihe ọ gala fa na a na-ekwuzi na ọ ga-esettlezi out of court na a ga-esettlezi out of ihe niile a ga-etizi ya n'akwụkwọ dọkụmentị ya sị lekwe kọndishọn okwu a jipụtara lekwekwe otu ọ ga-etikwa n'aka n'akwụkwọ in fact otu ile eti because ya na DPO kwuru yesterday na ọwa ebe a ka okwu nọ na ya nwarịọgazie si na okwu anwụọ na final si ya dị sorry for everything na ebiko gbaghara na nke a gala na ejidezie ma 1 naira ya etizirele n'aka okwu a gazie ka a hapụzie okwu a na ọwụzi ebe okwu mgbe a na ọya update m si mabịa wetara unu ụmụnne m ma kelekwe na unu ndị na-amaghị okwu ọnụ
a lot of people na-abịa nga na anaghị abịa ma na ha amaghị ekwu. Ụfọdụ enwechaghị mind, ụfọdụ achọghị ibido ihe ha na-aga akwụshili, ụfọdụ achọrọ ịma ma okwu a o sushaa mmadụ ole na ole gege ha ga-asịkwa na o mere ọfụma ọ na omeghe ọfụma. Ụfọdụ sef amadụ ihe ha kwesịrị ime, mana ọ bụzi na comment section ka a na-agwa ha mee ya otu a mee ụta, involve police, do it this way. Ha enwe ike nwee gịnị nwee moro adat na ihe na ha na-eme nwere public opinion nọ in their support. M sịkwana ka m kelee unu ndị ọ na-wee bupụtara okwu a niile, onye ọbụla na-ama ihe ọnụ one way or the other, ekpetekpe chịta ya ọchịzuo ya ọtụle okwu ahụ apịa ya ọnụ. A lot of updates, mana aga m na-drop ya one after the other. Nke a ka m si na-ewepụta today. Echi aga m ewepụtakwa ọzọ. Mgbe m nwetakwara ohere aga m na-ewepụta updates, a lot of updates, very interesting updates. Ihe a niile ke ndị mere o jiri dị otu a ọwụ unu. Am jesi Chineke nna duwere m unu, Jehova Olisa bi n'eluigwe duwere m unu. Mgbe ọbụla unu needed help, unu ga-ahụ help. Mgbe ọbụla unu needed voice, unu ga-ahụ voices. Mgbe ọbụla unu needed ntụziaka, eze ndị eze ga-ewepụta ntụziaka nye unu ebe ọ dị ukwuu. N'ihi na onye so nwanne ya kwechiri, ụjọ atụla m, mee ya otu ewe mee ya otu, emere ya otu ọzọ eme ya otu ọzọ, ngwa gbaghara. Okwu ndị a niile ọwụ onye nwere mmadụ na-agakwuru mmadụ. Ụmụnne m ọhịa m si ma bịa bụtụwara unu ma kelekwanụ unu. Oh yeah, we have. Thank you so much. All right. Oh yeah, we have the updates. About the Warudo. Thank you so much. Woman in the country is beautiful. Thank you so much. I'm talking to myself as usual. Because he didn't pay the subscription. Yes, he didn't. Why did the spider get caught in the web? How old are you? Walai. I am an adult. Yes, I am an adult. Can I have that part for individual comprehension? Can I help you maybe arguments? Awash, wine ban, a carrier, wine ban, irube. Let's leave it that I'm an adult. Then I'm just saying now why this program is going this way. Some of the things I say, not because no, but when I'm opportunity. Ndị ọzọ na-enwecha ha. A lot of people gara like ka ha nwee nnekwu ukwu na nna ukwu, that is grandparents, get her well on the things of life even before their ages. Mgbe ị na-erutele like agwọrọ m n'oge na ayotago. So I agree in the hands of wise old man and woman. Yes, my grandparents. So both for them bịa ebe a na-agba unu si na lekwotu na-eshi eme and omenala Igbo, like ekwughị eme ya na ama m mgbe ehiwedoro omenala ndị a, no. But because etoro m n'aka onye maara all these things, people na-abịa from all walks na-abịa another advice from him, and mbịa ha ala ya asị m mbịa kete ọ ga-akpọ mbọ m che na ọ chọrọ iji m oji ya pọs oji ahụ ọ chọrọ iji mbido emewe ndị ahụ attend, because ị banyere n'ebe ekwuru okwu ma na ịga na-ege ihe ọ na-asa ndị ahụ na ihe ndị ahụ na-agwakwana ya. So most of the times I happen to know how these things work because gịnị ana m ahụ ka ọ na-ekwu ya, a na-ekwu ya steady like ọwụ ebe uri a na-agụ otu esi usoro eji eme. And all time nọkwata ka m na-receive call every day, ka m na-receive call nwanyị mba nọ biko nwe ihe m na-agabiga ugbu ene, lee ihe mega na family anyị na lee ihe mega na family like enwere ka m zara yesterday, and maybe on a very nweta ohere aga m abịa treat that one in case enwe ndị dị otu ahụ ndị nwega similar case ka ha hụ otu a na-eshi eme ya. Ekwekwele mmadụ ọbụla ghọrọ ịṅụ. I will discuss that one maybe after this video. After this live, I'm gonna compile ya in a very short clip, detail lawyer basara call la one night why kporom. Yes, kosaram. Adama aga m anakwana consent from her. Ka m were ya bịa gbajiekwu ụmụnne anyị olu a case of enwenye gabigaga udere ihe a. A lot of people made mistake because gịnị
ntụghị aka onye ọjọọ. Somebody gara enye advice na-agwa gị feel ọkwa ya na enye advice ya na-ekunukwe na-ekoti ya with fear nke na ọ na-emeghe ya ị ga-enwekwa problem, but then ị gaghị ama na ihe ahụ kwụga onwe ihe o kwesịghị ekwesị. See, omenala Igbo anaghị atawa aka. Ọ dị very plain, ọ dị very clear, ọ na-eme everybody accommodate. Enweghị situation omenala na anaghị balance the two sides. Na ịchọrọ ime problem na ịchọrọ ime problem. Ignorance has nothing to do with it. Some of this ihe a na-ekwu ọ dị very clear, very straight, mana ndị ọjọọ bịa ha na-ebuzi eme ka ọnwụ ike ihe. Enweghị ọnọdụ omenala na-enye ha detail on how it should be done. Very clear, very simple. Mana sometimes obodo nwere otu ha na-eshi eme ka ha because of gịnị ndị ụmụnna ha maybe the ancestors otu ha shi bido na ụdị ha chi kwado ya. Ụfọdụ omenala na-akwado with ndị arụrụ ala na-akwado omenala hiwe ya dịka o kwesịrị, mana ọ dịghị mma. Ma a ga-akọwatara ị gaghị aghọta. Ọnwụhụ na onye kwughị ya akatala ahụ or maybe ọwụ ya na ndị omenala mere, no, but because of my grandfather, ndị mara omenala, ọ ha nwa zụrụ m from a very young age. At the age of very young age, they raised me. Both my side nke papa ma side nke mama, I happen to get enwere m opportunity, it grabs a lot of wisdom how these things are done. Plus ọzọ, because amụrụ m n'elu family my grandfather wụ ọzọ oshi ọzọ ndị a na-agba eriri n'ụkwụ. So a lot of things, many things, ihe gbasara omenala na-aga ekọdịrị m akọrọ. O doro m anya ọfụma ọfụma. M ga-agwa gị attention lese nwere otu ndị side unu shi megharịa nke unu. But then biko omenala has nothing to do with eze nwanyị. Enwere ihe wụ tradition. Gịnị ka kedu ihe wụ right nwanyị lụrụ di, nwanyị nọ na di, nwanyị achọrọ iwelata, nwoke lụrụ nwanyị, ụmụaka mụrụ na marriage, ụmụaka mụrụ outside the marriage. A lot of things usoro ihe kwesịrị ịbụ so normal things ekwesịrị ịhụ on daily terms. Ọwụghị ihe eze nwanyị na-emekwa makwa m ihe akọga na ihe eze nwanyị. Ama m chim ma m biko. Omenala has nothing to do with eze nwanyị. Some people mistake omenala for eze nwanyị. No, all the difference. Enwe ihe usoro like abịara nara list ihe dị kwesịrị ime. Write the mother-in-law, write the father-in-law, ụmụ ihe family tidings nda. Ọ ya ka m na-ekwu maka ya. Ihe ndị obodo jiri biri, ihe kwesịrị, ihe ọ ga-awụ mmadụ mewe ya wụ na o mewa na arụ kwesịkwa ha ekwesị. Ọ ya ka m na-ekwu okwu ya. Ana m ekwu okwu eze nwanyị na eze ndị ihe ndị akaragbo ka nzu n'anya. It's not what I'm saying. Ọ nọ na my line. O soghị na ihe m na-eme. Ihe m na-ekwu okwu ya mgbe ụmụnne right ụmụnne nwere. Even in polygamy, right ha nwere. N'obodo na family nna shi ha mụrụ ha. Ọ ya ka m na-ekwu okwu ya. Ụmụnne m aga m arapụ ya up ebe a. Hey, I'm talking okay. Why did the spider get caught? Okay. Because all right. I'm talking to myself. All right. Woman in the country is beautiful. Said hi. Thank you. Thank you. We came late. No, you didn't come late. You go drop them for as video. Yes, I will do that. Mom, people, mom. My sister, you're right. I learn a lot here. This is my second classroom child. Thank you so much. Are you what? Oh God. Are you what? I can't on because. Amen and amen. Thank you so much. Beautiful chocolate. Thank you. Thank you. Thank you. And God bless you. Good afternoon, but no, I came late. I enjoyed your video. You're highly welcome. This is where I will end this live. Got this short so that later. All right. Thank you and God bless you. God, then the next time I will notify the next time I'll go live. I will say it before the time. Thank you and God bless you.